oge ịtụgharị uche maka ndị Economic Community of West African Parliament. Na mmemme otu ụbọchị maka Interparliamentary Union IPU bụ nke a kpọrọ ikpochapụ ibu ụmụaka ọlụ karịrị ha, ịgụkọ ma gbakọ na ịgaba n'iru n'ịwata ọgọdọ nke ụlọ nzukọ omebe iwu ECOWAS. Akpọkuru ndị ụlọ nzukọ omebe iwu ahụ ka ha nefere anya n'elele ha ga-erite n'onwe ha n'ihe metara ọchịchị ma gbasapụ aka n'iche echiche banyere ụzọ dị iche iche a ga-esi chekwaa ọgbọ na-abịa abịa dịka ha bụ ndị nnọchianya ọdịnihu ụwa. Ekwi Ajide, onye nta akụkọ anyị na Abuja, wetara anyị akụkọ a n'uju ka ị ga-anụzi ugbu a. Akụkụ seshọn nke mbụ n'afọ 2023 nke ndị omeiwu ECOWAS na Abuja ka onye na-akwado nchekwa ụmụaka ma nwee ejije maka udo Kailash Satyarthi doro ndị omeiwu ahụ ka ha wepụta ihe ha ji bụrụ dike ghara imemina ya ka ha wee bụrụ ndị nchekwa ọgbọ ọdịnihu. O kwuru na ọtụtụ nde ụmụaka ka a kwanyegoro n'ọrụ siri ike kwa afọ maka na ndị obodo adịghị emezu ihe ha kwesịrị ime maka ụmụaka na-enweghị nkwụwa. Odeakwụkwọ gburugburu IPU Maazị Martin Shungong kwunwere njikere otu ha ịkwado ECOWAS n'ọrụ ya ịkwụsị iji ụmụaka arụ ọrụ siri ike. Na Mgbere ka o kwuru ndị omeiwu ECOWAS Dr. Sidi Tunis kọwara na ECOWAS na IPU na-ejikọ aka n'ihe gbasara ichekwa ụmụaka ka e wee mebie imegide ha n'ụzọ ọbụla na West Africa. Dr. Tunis bụ onye osote ya nke abụọ Bokri Chalbo nọchiri anya ya kwuru na ọ bụghị ihe niile ụmụaka na-arụ bụ mmegbu, mana kemgbe mmalite omebe iwu nke 5 ECOWAS, mbọ IPU na ndị ogbo ha emeela ka nchekwa ụmụaka siwanye ike na Region West Africa. Region West Africa n'oge ugbu a na-agabiga ọtụtụ ihe ịma aka n'ihu nke gụnyere ọrụ ike ụmụaka na orire ha, mmenye ụjọ, oji egbe ezu, mkpọghara na ogbenye nke UNICEF sịrị na o butere ụmụaka nde 200 na-adịghị eje akwụkwọ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.